Igbo mụrụ nze m ọzọ, anyị ekene unu ọzọ n'ụbọchị uhuruchi tata. Anyị sị unu ụtụtụ ọma, efifie ọma, mgbede ọma, site na ngara ebe isi wee na-esoyere anyị n'iru akwụkwọ n'ụbọchị nke taa na Igbo Media, bụ ebe anyị si wee na-ewetara unu ya bụ ife gbara ọkpụrụkpụ na-eme na ana Igbo dị iche iche, obodo dị iche iche na ana Igbo na obodo nke anyị nọ n'ime ya. Dịka o si dị, ọbụna nke a bụ mbọsị izizi gị ị na-esonyere anyị n'iru akwụkwọ na Igbo Media, ekabalụ ka imetụ aka n'ebe a na-acha red and subscribe ọ, share ekwe ya, gbakwa ụmụnne anyị ndị ọzọ ka fa anyị na-esonyekwara anyị n'ihe anyị na-eme dị iche iche na Igbo Media. Dịka o si dị, o nwee nnukwu ya wetara unu n'iru akwụkwọ gbasara maka ife na-eme n'obodo a. Anyị ga-achọkwu nke ya bụ ife unu ga-esia ya, unu adọrọpụrụ anyị kọmentị n'ife unu chere n'ụdị nke unu gbasara maka ya bụ ife niile e kwuru n'iru akwụkwọ. Alright, over to you, sir.
Ndị be anyị daalụ nne nụ ụmụ ife ka unu si wee na-esoro anyị anyị na-eme n'iru akwụkwọ n'ụbọchị nke taa. Anyị sị ka ụbọchị nke taa mara unu mma. Anyị sị nke ejikwara ya zero. Dịka o si dị, dịka ị nụrụ ife Biafran Prime Minister kwuru n'iru akwụkwọ, ọzọ dịka ibe ya bụ ya bụ Igbo Media ka anyị sikwa wee na-ewetara unu nnukwu ozi ya dị oke mkpa. Gịnị ka ị nwere ikwu gbasara maka ya bụ ife? Kabara oke dropụra your comment, your own suggestion n'ihe ndị anyị na Biafran Prime Minister kwuru n'iru akwụkwọ. Thank you so much and stay tuned at Igbo Media.